nwanne m kedu nnọọ n'oge nkata ọ ka bụkwa n'obi Voice of the East enwelu nnukwu mmọnwụ mụ na ya nọ tata agadaga mmọnwụ ndị Igbo ji eme ọnụ onye ọ ga-abụ ọkwụrụ na-ekwu okwu wa niile a na-amụ amụ onye ama ama international global nwere onye a na-akpọ MC Monica. Hey, thank you. Abụọkwa m mmọnwụ ama echuzi. Mom, who are you? Nah. Hey, no, the Voice of the East. Adam has to no, if you go. Yes, no. Ebe a dị ka Benham, ya. I'm a maybe abugo. And ndị na-amarọ gị ha ga-ejikwa ofe ha wee matakwa gị. Ịma na-eso m na ndị bido Voice of the East right from time. Mụ na manager but before or do very big like so oge ọ na ọ mee m invite anọdụ obi na-eju m ite aṅụrị. Yes, yeah. So I say, okay, onye a na-asị ha. Ọ bụkwa m onye Igbo. Ama m akọwara gị ọfụma. Achọrọ m ka ndị na-ege ntị matakwa onye. Okay, afọ m bụ Ede Sylvester Chisom. Abụ m onye Ikem n'isi ụzọ local gọọmenti dị n'Enugu steeti. Mana amụ m na Nnewi ọkpụ na-egbu. Ndị ọkpụ na-egbu daalụ m. No, we Voice of the East ọzọ kwakwa. Daalụ. Ka anyị gbapụ ya ọsọ. Okay. Enwere ụfọdụ ajụjụ mma ajụ gị. Nke izizi wee bụrụ enwere ejije gị nnene amụkata ma amụ chi danani. Achọrọ m ịdanani. Nwee sị ka njọ ka ike si wee bido wee bugoli nke bụ na ịpụta ikwu okwu otu a ị na-adị ene mmadụ anya n'iru ọkwa ị na-ekwu onye ọbụla na-amụ amụ. Okay, oge m bido ka m sikwa eto m na Nnewi so agụ m na Okongwu Memorial Grammar School. Ndị ọ na-ama Nnewi ma that school, one of the oldest school dị na Nnewi. So ebe a ka m nọ bido my comedy unofficially. All boys school. Anyị ihe ọ na-eme ndị nkụzi sometimes ndị na staff room na-ama na-ekwu ndị nkụzi a na-amụ amụ bido na-ahụ ọnụ my talent si na mba university na mme ebido mewe comedy. So from Nnewi ngaje Bayelsa je go fine art. Fine, we are apply. So good fine art from there I can nọzi wee bidozie ihe ịkpa ọchị. So before I'm finish my program, we na best comedian 3 times in the whole school. So from ebe I can see wee bidozie sie Bayelsa dey worry not 2 years before I got Lagos. So ihe niile na-awụ process. Ebido m na ihe nyere m aka self determination. Ekwechiri m ka ndị Igbo si ekwechiri m na ihe mma afụrịrị isi ma mgbe oge ndị mmadụ na oge anyị nọ nne na entertainment na ndị be ha like entertainment si ha na m ma eje change the narrative. Now ihe bụ my pushing point. So and now I can say I'm the #1 comedian in Nigeria that's trending. Yes. Enwe nke nnene mbosi hey amadi nka mmezi wee gbo amụ. Amụkata ma amụsi oginikwa. Nya asọdịna na ị na-anwa ị na-eme kanarị ihe karịrị mmadụ ịnwa. Like you are doing good. Thank you. Ọzọ dị ka ịbịa wee bụrụ ejije gị nnene oge ụfọdụ na-abụwa na mgbago. Nwechi ịjụ ọpụta na ndị mgbada anyị anara afụta ejije comedy ka ihe ha nara akpọ ihe. Ihe mere na ndị ba ihe na-eme na side East bụ MC ka ha na-eme. Side ha na-eme comedy ịbịa ịkọwa mana ndị ba oge na mbịa show na East ije show hapụ show ha na-eme tuwa afa ekene m onye a bịazizie ka ya bịara ikene ndị m nwa ha like ekene. So mfu onye ekene kata mbịa m nwa akpasu onye ahụ agbaghara abịa ka eme comedy ọ bụ na ọbịara ka abịa ọ na-abịalụ akwa nkwụ ekenebe ndị mmadụ. So all ha mere na our entertainment ji do very backward. So but anyị nwa pụtagodo na anyị chọrọ change the narrative nyanwa na behind the scene abarie na nọ here mụ na ya bịara Enugu nse na anyị need bịa na family house because Voice of the East dị ka family house ndị Igbo ebe a ka esi ezipụrụ
ndị be anyị nọ obodo ndị ọzọ ka ha fụ ihe anyị na-eme. So it's a collaborative effort. It's not bad like that. If you start now to change the narrative about entertainment in the East, oh yeah, ebido taa adịwa mma ọ dịwa gboo. Ịma na ndị kwuru okwu sị na ikwu amarụ ibezi. Yes. Ihe ikwu kịta dị ezigbo mma. Nwechi iju kedu ihe aha a ga-eme o wee bụ na abịa mee ya ọ dịwazie mma ka o kwesịrị isi wee dị. Ihe anyị eme na-abụ na anyị nwa bụ ndị pụgoro apụ ịma na anyị na-akọwara ịma na o nwere ka ezikọ akụkọ Baịbụl si na ịnọghọ mgbe ome so ide atụba some of all those things mana anyị nwa na-anọ na na-akọrọ ka nsi wee si Nnewi jee Bayelsa from Bayelsa to na-agwazi onye ọzọ si anịkwa ka ndị ma m before onwe oge m bido oge anyị nọ Nnewi onwe ndị believe hụ n'ihe m na-akọ si na this boy na-ekwugheri ma grupu ịma na o nwere grupu ndị anyị na ha gụkọrọ akwụkwọ anyị nọ na WhatsApp before oge aha bidoro ego aha agbata m na aba na grupu onwe ha na-akpọ anyị so onwe oge anyị na-recently o nwere donation anyị na-eme mma abịa ti obere blọg onye ọ na-abịazie na ebe na-asị m na onwe onye m gburu so ha bidozie n'aka ha bido na-ahụta na fushọ dịkwa na ha oge ha fụazi mụ na AY ndị anyị na-akpagasị nkata na-asị a na-awọchi na TV afụazie mụ na AY ma basket ma bobi kịta ka ha nọ wee kwetezie na ihe a na-eme so ihe anyị na-edi iwu igosi evidence ndị anọ na staịdị a wee mazi ọ bụrụkwa na Chisom anyị ma na Nnewi na-emezi ihe with AY ma na mụnwa emenie so it will motivate them a lot so the work dị n'aka anyị onweghị onye ya emere anyị ọ nwa change the narrative ka ndị mmadụ esi na-afụta entertainment ndị Igbo. Eziokwu ihe ikwu okwu gị kwu nnọọ ọtọ maka ọ na-adịbe oge ụfọdụ nne na-asị ọ dịzikọ na mgbago ka ọ ka mma maka onye nke mee ọwa onye nke bido ọgbago na-asị ọ gịnị na-emezi ọnya na ọkpụ isi amala akpụ ka ọ na-agụba adịrọ nkọ anyị change everything biko unu chenjie ka anyị ike wee anyị nọkwa anụ anyị abịa pụtakwa solo unu na ijekwa na mgbago ifekwa na ọkwa ndị be anyị na-emekwa ka ha na-eme that side nwee isi but ha bịa side ha adịwa impressed with ihe ha na-eme ọnya nwa mee na ha hate ya so like I bido ka ntị wee kwu ebido dịwa mma taata ọ dịwa gboo so ọ dịghị ka enwelụ ka gọọmenti obodo ga-esi tinye aka ịkwalite entertainment show that's comedy industry in particular. show ọbụla a na-eme na steeti ọbụla gọọmenti bụ the number one host so gọọmenti kwesịkwara ikreti enabling environment and support onwe aspect na gọọmenti specify maka entertainment and youth empowerment. Entertainment it's like a signboard to tell the world about it, like ime ihe n'Enugu State entertainers ya na-agwa ndị mmadụ na-anọghọ n'Enugu si a na-ịbịakwa Enugu na egwugwu obodo oyibo ha chọkwa ka ife bido anyị mee show like ime show n'Enugu na ya attract ọ bụ ọsọsọ ndị Enugu ya abịa nwee ndị ya esi boost tourism ndị mmadụ ya abịata n'Enugu fụkwa ka anyị si eme ha bata n'Enugu ha erikwa nri anyị he notice our culture so government is supposed to be the number one host of any entertainment event because all ha maka anyị na market anyị na-ejere ha ozi. Entertainment is a part of government that is very important because we advertise what the government is doing to the whole world nekwa na ka ndị Enugu si eme ihe so anyị na-ayọ ndị gọọmenti ka ha tinyekwa ahụ n'ihe ha na-eme so ka anyị awa anyị na-abịa obi aka anyị na gọọmenti kwa anyị n'azụ ya ọ bụ eziokwu maka ekwu na ihe kwụrụ ihe akwụdebịa ndị gọọmenti biko unu nene ha na-agba mbọ tinye aka maka anyị chọkwa ka ha gbadata ka webụsaịtị anyị dịka ndị mgbago maka ọ bụrụzi onye chi bidozi ọfụ ọ naghị onye ọbụla gbafuchazie ka ndị gaa n'ebe a nụwa ọzọ dịka ibie wee bụrụ biko nke a bụ ajụjụ a dị oke mkpa ama m na ndị mmadụ ga-achọ ịma ihe ọ na-adịbụ ịgbagote ị na-akpa ndị mmadụ onwe ka isi etupu anyị chee ya eche onwe ka isi anọkata tubulu anyị dee ya ede ma ọ detuo ya kọọ ka o si abịa m na-emekwa n'ihe ịkpa ọchị adị m ede nke m ede some of us our normal lifestyle na-akpakwa ọchị so na-agbago na stage like nwee njide onwe ebe ihe ndị oyibo na-akpọ pinpoint njideja my punchline then ngazie de ihe ọbụla mfụ the best form of comedy is spontaneity
nyawa iji ihe anyị na-afụ anya wee kpaa ndị mmadụ ama ha ebe si na nwere one man no man anywhere ndị mmadụ niile ị na-anụ ihe na-eme around ọ ya nwụ mkpu okwu maka ọkpa Enugu mbọsị ọ na ogo na ibisit bụ ha Enugu before ibi Enugu a na-aga ndị bịaghakwa Enugu ya asị ka ịtagolo ọkpa Enugu ka ịfụgodo ihe a this boy na-ekwu so like we are social messengers. We tell the world things before they even experience it. So that's how I do my own comedy. I'm akọ ihe na-eme bakwukwo okwu maka ease of the society ihe ahụ emeta na society comedians ndị nwe right ịdị vocal about ihe ọ na ha like ọ na society mana ejide gị si na comedy akwa nna anụ ka ị na-adịbe ikwute isi na onye echekwene gị na joke na joke yes. Nsogbu adịrọ ọzọ dịka ịbịa wee bụrụ enwere ihe anyị na-atụ anya n'aka gị na ọdịnihu enwe ihe iji n'aka? Yes, oge m bịa bụ before m na manager Best of the East na-akpa nsị na m akọgidogo akọ with ndị ọzọ my senior colleague why entertainment na East ji dị otu a n'ọdụ otu a nchekatadịsi nsịkwanụ na ọ ya mmadụ kwukatazi okwu ọ bụrụ na onye a na-agwa ekwu ha eme nya nwewere aka eme so m nwa wee decide a na m nwa emego m comedy for like 10 years now and emebo m anything n'Enugu ọ dụzie ka ndị Enugu enweghị ihe ha na enweghị talent maka mma bido na Bayelsa ndị mmadụ bịakwa na-echezi na m onye Bayelsa nsizie manager na ọ ya adịkwa mma na m budata my show in the East because ime ka isi do ka isi chọọ all collective effort na m nwa eme my homecoming. Yes, so MC Monica live in Enugu for the first time 10 years in exile ka m natazie ka m bịazie ihe a na-ekwu ndị ọzọ kwesịrị ime ka m nwa mee ọ ya awụ na-ekwuzi nsịkwa nekwa nke mme ka ọ ghara ịwụ na onye a kwesịrị ime onye a kwesịrị ime m ekwezie nekwa nke mme. So I'm made the show on the 26th of December na the base landmark and abụọ also na na-eme show onwe partnership mụ na essay to the president on digital and creative economy so oge mụ na efu na-asị na o nwekwa agụnụ si eme ndị East ihe ọ na-eme nke ọ na-eweta nwa nke na-eru anyị aka onwe ha eme the man wee sị m n'ọkwa eziokwu no the government is willing to support creative industry around the whole country ha na-emelu ndị ọzọ na nke ndị Enugu anyị dị iche so we have 3 million naira worth of prizes to give out to comedians nọ based in Enugu to encourage them and oke anyị esi mee this thing agwago m ha onye ọ na-nwee 3 minutes video ya eme entry ya or drop with some hashtag na to win the first 10 people you win 100k each then the first 5 you compete for the grand prize which is 1 million for the best comedian for the night, the second best 600k, the third person 400k. So onye ọbụla the first 10 on I pick have a benefit and the first person the first 3 you win that competition. I'm taking them to my show in Lagos next year May 18 Eko Hotel. So these are some of the steps I may take to inspire young people in the East and to discover the next AY Live participant, basketman. My basket how Japan Igbo. So ndị Igbo nwere talent. Knows the platform how you see express one. So we have taken up on ourselves to be the platform for these guys to excel. Mwe kpọ gị nnukwu mmọnwụ ise ma akpọ na gị. Biko no ofisi kara aka na ebo gị nke a gosi na isi na ọ bụ na mmadụ emero na go again. Yes. Ibidogo ya and otu isi bido ọ ga na-aga. Biko ọ bụ na ị na-eme comedy na ị chọrọ iso wee participate gba mbọ ka itinye ọ dịkwa ka ma ya participate. Itinye no ebe akoboko pịa gị. Nsogbu adịrọ. Anyị abịago na njedebe oge nkata. Chetakwa na ọ ka bụ Voice of